Anu bagwa na badana anu ro wora na ekuna ka na diodo bodi se no na uru aji unu bịara lo tata ro bosi we na yu biko no na ekwe ka na agba aka ebe na ọnọdụ tata aka ebe ụmụazị na agba ira na nkete aka ebe a na agba n'ụbọchị taa ya bụ ngozi nyere nwoke nyere nwaanyị nyere ụmụazị nyere okenye onye chụọ na ọ ya achụta onye kụọ na ọ ya akụta aka nkụchasị niile akpa asịsa niile ajọ ifele niile ọya ifele niile ọnwụ ifele niile ayara maka ụmụazị izu maka anyị kenekwere unu na tudie 2000 na ndị gbara afa sị na obikwu ejebe egbu ka ewebie covid-19 anyị jeje nya bụ egbu ọkọrọ mmiri ayọcha m unu anyị wejefe nya bụ egbu covid-19 nwere nwa akwọ nri a sị na covid-19 metụtara ọ bụ egbu anyị bie na ken wee kene unu na nya bụ ahụ niile nyere m wee sị ka m wee je na n'ọrụ n'ike m na mbọsị David kwado iji agha na ọ sị Chukwu sị na yi nye ike na ya ejije ọgụ na nwatakịrị ka ya hụ maka ile ka m ji ayọ unu ike dị n'ebe unu nọ ka m na-ayọ ụfọdụ na-ekwu ego na-ekwu milion ihe na-ekwu bụ ike na amamihe anyị ejidozi obodo eji atụfụta alụ ya aba n'ihe eji abagwa ụmụazị kafanụ eji aba atụrụ ụmụazị alụ ka ha were eme ife ka meta mkpụrụ mana doo ọkwa ife anyị na-ayọ unu wee na asa na na-ekwu tata bụ eke n'oyi na ahụ na nkwọ ka ikpolu ka ụmụ na na-ebere mkpirichi ebe onye ọrụ onye nwechụ ọka lụta onye ọtụwata ọkụ ụmụazị niile ọbụrụ onye anara eva n'ife a na-emechere okike tata nwa anara n'ife ka ọnụ ife na nne na nna mụtara nwa ka nwa baji ebe ka ọ rụọ aka ka ha jiri eme ihe buru eme nwa anyị ara enwe ụmụ na nwa ka anyị enwe ana ma ya ụmụ na amụta ka ọ bụrụ ha bụrụ nwa na mpaghara bụ ụmụ n'isi ụmụazị n'isi okenye n'isi ụmụ Igbo nọ n'ụlọ mmanụ n'ụzọ ije ndị na-alụ ọrụ Igbo ka ha nwee promoshọn ka onye sụrụ ya tosi ite ọka onye gbacha mbọ tosi ka o rie oke ihe niile ara bụ na nkeghesi ara onye gbacha onye rụcha ọ na-arụte brisko onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ